children, welcome back to my Igbo channel. Here anyị ga-amụta bụ ọnụọgụgụ numbers. Ọnụọgụgụ numbers. Otu, 1, abụọ, 2, atọ, 3, anọ, 4, ise, 5, isii, 6, asaa, 7, asatọ, 8, itoolu, 9, iri, 10, iri na otu, 11, iri na abụọ, 12, iri na atọ, 13, iri na anọ, 14, iri na ise, 15, iri na isii, 16, iri na asaa, 17, iri na asatọ, 18, iri na itoolu, 19, ọgụ, 20, ọgụ na otu, 21, ọgụ na abụọ, 22, ọgụ na atọ, 23, ọgụ na anọ, 24, ọgụ na ise, 25. Let's recap it again. Otu, 1, abụọ, 2, atọ, 3, anọ, 4, ise, 5, isii, 6, asaa, 7, asatọ, 8, itoolu, 9, iri, 10, iri na otu, 11, iri na abụọ, 12, iri na atọ, 13, iri na anọ, 14, iri na ise, 15, iri na isii, 16, iri na asaa, 17, iri na asatọ, 18, iri na itoolu, 19, ọgụ, 20, ọgụ na otu, 21, ọgụ na abụọ, 22, ọgụ na atọ, 23, ọgụ na anọ, 24, ọgụ na ise, 25. Example, children. Adị m afọ iri na ise. Ị dị afọ ole? Ọ ga-adịrị gị mma jisike na-asụ Igbo. Like, share, and subscribe. Bye!